ndị be anyị ekenekwa m ọzọ na-asọ na ọkwa unu emere nkụja maka elekshọn na-abịanụ maka ịbịa cheke game plan ndị a ji wee bịa ha bụrụ ụzọ tie ọgba aghara na elebo nwee so many chairman ọzọ ma onye megara expire jide na onye na-azọ nke ahụ na-ejide iche ihe a na-achọ ka a na-achụ Peter Obi Peter bụ ADC ha kịta eburu ntụ ị ga-aghọkwa bụrụ ọgagburu ti n'ime mana o nwere game ndị ADC zụrụ ha they get together start together mee meeting nwee consensus despite na aka na-ekpuchi once Peter jere Kano the statement was widely open. He was accepted as numero uno na onye na kpamkpam so and once ha na-agbapụtara nke ngwụ na eziokwu akwụkwọ gwụrụ agwụ so na election a na-abịa abịa by grace of God maka Nigeria ataga ọfụ I chọrọ somebody agboligote ka ebutata price fuel mana Peter ligote na ọhụ mbudata ebudata oya crash beyond repair fuel nwere ike na-anọbe 100 naira 120 naira oya emie o mere na Anambra State ifo price dollar oya businessman ka ọ bụ ọ ma what to do and o nwere contacts ya bụ ome ha ya eto pịa one or two things ifu na dollar ị na-ekwu nwere ike yana naira ebido na ịtọ ọrụ asị ya ọsị aka nke na-eme ọsị ya na-anụkọrọ ya rahụ ncha nọ oya emie ifu convoy cost of governance bụ first time of Peter Atako ihe convoy asị na convoy president the 20 I will assure you na Peter nwere ike convoy ya karị 10 ị na-ekwu 20 nke anọ kịta ọ nwunye ya bụ 20 ka ọ bụ I'm a cut at the barest minimum ị ga na-ekwu ebe 80 something nke Peter man carry 10 ihe jikwa uru 10 because of na ndị security like DSS na ndị police nwere ike na-esi ọnwụ na moto ha ya nọ na nwa amadi ahụ ọ ma how to cut cost of governance ifuru ihe a na-abụ ebe gọọmenti enwe hotel niile onye ọbụla chọtara ewu na hotel ị na-abịa ebe ugara must go Peter rigolu ma ụmụnne ma ụmụnna ọsọ ya agba because na one bụ na ịbịa chọrọ ka ị agwa ihe ịchọ wee bịa ọ bụ na orugholu na ohife ya ejiwe ofịa nwoke na ana ọ dịrị dị na-akwa ọbịa o mere mgbe ọ bụ gọvanọ mgbe ọ bụ gọvanọ na Anambra steeti ije na gọvanọs lodge aha egbu efi aha esi nri ịbịa ọsọ jee na họtel jee rie nri n'ebe ahụ họtel ana o minụrụ ya ọsị gị ọbụla eche ịbịa fịa gị bịa na mgbede onye bụ n'irigo nfe ịbịa mana outside him other ones other governors a na-egbu ehi anaghị eri oriri onye mana nwoke m enwekwa ndị be anyị si na gbaragbara na aghara oke ọ bụrụ ara ịdị sure na ahụ dị Peter ahụ dị ya nke bụ na rikwuo nne ya bụrụ problem ghọtara ihe a na-ekwu nke bụ na ọgaranya nụrụ m ma megbuo m Igbo na-ekwu ruzi na